kachama chiche nelowa mana kenalo mo kachama asi ho bologe yaruru mamewe aboyosa ona bo kwaroge yo were aka ya darngwe ya bụrụ na ị ga-echeta anyị gbara gị ya gwa na nwere ala ka o sikwa elekere 5 nke mgbede a na anyị ga-awụcha maka ihe omume anyị bụ ije di na nwunye ije ọmatụ mma ọjọtụ njọ ije zigizagi ije a nwere ike ịlụ ọgụ n'ụtụtụ o ruo n'abalị emezie nwekwa ike mezie n'ụtụtụ o ruo n'abalị agbawọ ije di na nwunye ije aghọta ka ọ dị o jirila nkeji 3 gata elekere 5 nke mgbede n'ihi ya uche bọbọ nwa gara mmanya zụziri nke ọma na nwada klakla onye eze mkpọga ụdara ji amị n'ọnwa Nọvemba anyị awụchala ịbịa mete gị mma n'ihe omume anyị bụ ije di na nwunye nke mgbede a o ruolanụ n'omume ya mere sọ ihe ọma ị ga-emere onwe gị ma mere anyị nwa agwụchala ịbịa lee redio gị ahụ gbalikwuo ya elu ma ha ara anyị nke fọrọ draiva welie volume ahụ elu ka ndị nọ n'azụ nwe ike na-anụ ihe anyị na-ekwu ọ dị oke mkpa ka m jụkene gị kedu ka o si aga eji m n'aka na Chineke na-emere onwe ya aha na ya bụ ọrụ ahụ ị na-arụ na ya bụ ụgbọala ahụ ị na-anya na ya bụ ahịa ahụ ị na-azụ ọkpọ onwe ya onye ị na-awọgbu awọgbukwala mmadụ ime eji m ekwu ya ọtụtụ ugboro na ihe ọbụla akpụtara n'agụgụ ite na o ji aga n'agụgụ ọnụ wem n'ihi ya gbadokwa anya o ji azụ ike amanyere mmadụ garị mkpụrụ onye kọrọ ka ọ ga-aghọrọ Clara kele ọha na eze na-ege ntị nwaanyị ọma ndị ọma mgbede ọma na ọ naghị ka o si ada n'ogbu na asị m ya gazichara ụnụ ndewo ị ma na abara m bịa chọpụta na kemgbe m gwara gị na-abanye na m iyi akara na-abanye na m biznes iyi akara obi a na-agba gị njọ gị na-ekipụ face gị na-ahụ dị ihu onye ka ị na-afụjuoru ihu uche ego m ka iji gaga ibido akara ego m planichala onwe m planicha onwe m nonsense and ingredients side Douglas total shop side Douglas ịkarị dịara m happy ime o teela arị m bidoro na-agwa gị na-echega m biznes m ga-eji 11.5 m ahụ eme ị gaghị ekwu na anaghị m agwa gị ya ọtụtụ ugboro ka m na-amara gị ya ọkwa Clara anọ m na-eche biznes m ga-eji 11.5 m ahụ eme lo and behold Chineke si n'aka nwunye onye isi ala mere onwe ya aha nwunye onye isi ala gba m hoha maka na okwu ahụ o kwuru ọ dị ka ọmụnwa ka ọ gbara ya n'ibido akara is something ibido iyi ọka amaghị ihe ya na di ya hụrụ n'ebe ọka nọ ibido ịhụ ọka is something ya wụrụkwa kunikuni you can do it masị I don't know why you leenụ m na Facebook you are stealing my dream from me leenụ m na Facebook anyị ebe ihu nọ na-ekpe m kerekere ebe nọ na shop m na-eyere nwa akara m planichala with landlady m nwe shop ebe ahụ you see no problem na nweta ego m si don't worry dey Mike so ga-enye uche ego any moment from na ya wetara m nwatakịrị ndidi just one chom ndidi I'll bring her money to her uche nwaanyị anwa were shop anyị onye ọzọ you no go like me wallahi are you threatening me ị na-eyi m ego ị na-eyi m ego mana m na-agwa gị na ị ga like him ihe na-ahụ shop onye m picture anyị na-ahụ you no like am I no like am picture na-ahụ na Facebook you no like am I no like am all customers sere m picture akara ọ dị gị fresh na akara na-adị mma ma ọ dị crispy akara na-adị mma ma ọ dị crispy ndị ke crispy akara na-adị mma ma ọ na-akpọ kekerere gị na-akọ ị ga-ama ihe wu crispy ebe ị na-eyetube ya akara uche mụ aka enwere talent n'iyi akara uche biko gị na-ajụkwana m ihe wu crispy why you dey collect my dream from me ihe niile m planichara Chineke gbara m n'anwụ ji m ma hụcha uche ga-aga otu gaga uche let me not see my dream again okay because the last time I'm mụrụ gị kesi m class buwa m n'obi na ahụwa ụra ebe ọbụla ị gara gị ibusa m ebe ọbụla ị gara gị ibusa m ọwụzi ibu m na-agara na street a ọ wee ị na-arahụzi gị na-ebu m n'obi na-arahụ ụra rọwa m na nrọ
ka m na-arahụrụ ụra m n'ahụ iru ala gị na-akọ ịhụrụ onye na-eme ọfụma na shop uche nye m ma 11,500 owe 11,500 ka ị ga-eji eme ọfụma. be happy for me. soro m ṅụrị ọṅụ na Chineke emeerala m ya gị na-akọ ka ọ dịkwa anya ọ ga-agakwa Thanksgiving kọwa anya na ị ga-enyegodo m 11,500 m ị ga-enyegodo m that money ka m bido ka m chọwa my destiny ka m chọwa my future. 11,500 ahụ ka m ji bido iyi aka enweghị ihe dị like that. ị ga-echere m eyepụta profit mgbe m yepụtara profit meji ya mepere gị nke gị. enwere gị chọrọ ike oge m n'abalị a mana ike ige m ga uche ga alaiki ya ịnwa anwa ka ige m na that place chiri ka ige m na uche ga alaiki ya. ahụnanọ m ịdị ready for me this evening. ịdị ready iyi m ego mana achọrọ m ime ka ị mara na Clara nwoke ọcha eji ibiribiri aga Britain. ị ga-eji ma 11,500 ị gaghị amaja m ị na-akọ ihe ị na-akọ anyị ọ ga-aga Thanksgiving ọwụ ka ọwanya anaghị aga. ị ga-enye m 11,500 ọkụkọ ọgwụ m zụtara nwa shirishiri ọkụkọ ọgwụ akwa ndị ha sị ha ga-amịga gị feed a na ha awọkwala nnukwu ọkụkọ akwa ha sị ha ga-amị gị feed yesterday ha mere gị amịga ọkwa Sunday a na-abịa abịa ha mere gị feed ọwụ. biko achọrọ m iji ohere a na-eme gị bụ onye na-ege anyị ntị invite gbalịa sonyere anyị na Thanksgiving anyị ga-aga n'ụbọchị Sunday na-abịa abịa. ị gaa na Facebook anyị ga-ehụ flyer ọma edizaịnịrị ga-ahụ ọkụkọ nwa shirishiri ya m gotere. ndị mmadụ na-agbalị ọtụtụ ego abịala gote feed m ga-enye ọkụkọ a ka o nwee ike tolite ya ihe ọbụla o topụtara anyị aṅụrụ ya otu ama ịga pastọ biko ya feed fọrọ ya eji aka ya zụkọ. so biko you are invited soro anyị gaa ụka ịtụ mma ka Chineke mere onwe ya aha amen. o wee bịarọ ya gịnị mere anyị ji aga ụka ịtụ mma maka ihe mberede Chineke mere ebere o meghe Clara. den Chineke mebere ihe ahụ emehụ ya wụrụ nwaanyị ọzọ gajere ụwa ya agara agaji ka ihe a mere. why not give me my money my 11,500 uche why you like ị ga-eri na aja Chineke orula gị na nka orula gị na nka nwere ihe anyị ga-enye Chineke nye gị uche wo 11,500 ka iji ga ọkwa ihe mere m ji aha ịdị ara gị nwa shirishiri ọkụka maka na ama na ịhụ ya ga-eji ụkwụ zọgbuo ya. I know you Jezike koodu Igbo mụrụ nze ma mụọ ọzọ unu manụ ka anyị si eme ya. ị hụkwara na mgbede a mụ na nwaanyị nọ m n'akụkụ nwaanyị nọ m n'akụkụ onye ọnụ wara gị na okpo mụ na ya ga-abịa nnọọ jikọta aka ma ọ bụrụ ma ọ ga-ekwe nyụọra gị ya bụ mamịrị nwoke na nke nwaanyị ka o wee nwee ike gbara gị ọfọfọ. ya mere nwanne gị ahụ ikwu gị ahụ onye gị ahụ na onye ahụ ị hụrụ n'anya bụ Uchenna Clever Ọnụọha nwa gara mmanya zuziri nke ọma baba nkịtị na onwe ya ji asị gị aṅụ na ngwa maka na nke bụ mkpọ na-abịa na mgbede a n'ihe omume anyị bụ ije di na nwunye anyị ga-eleba ya anya bụ ajụjụ agbadoro okpo. gezie ntị o ziri ezi di na nwunye ịrahụ iche o ziri ezi di na nwunye ịrahụ iche onye nke nwoke nwere room ke dina na akwa ndina nke nwaanyị dina n'ala ma ọ bụ onye nke nwoke aga na palọ gaa ebe ahụ gaa rahụwa nke nwaanyị anọrọ na bedroom na-arahụ. uche nwe ndị rụchara n'ọrụ nke nwoke nwere room ka ike nwaanyị nwere room. ọ wụ ihe anyị na-akọwa. See for what? ama m na-aghọta alụmdi na nwunye Chineke mere na nke nwoke na nke nwaanyị ga-arahụ n'otu gịnị akwa ndina undefiled bed. ọ bụ ihe a kpọrọ ya akwa ka na-ehe bed a na-emetọghị bed a na-eme gị gburugburu yara yara ka dịrị onwe ya korikori Chineke mere maka di na nwunye mana achọrọ m ime ka gị bụ onye na-ege ntị mara na ọtụtụ ndị kpọrọ onwe ha di na nwunye elela bed a ka ewe anya. o nwere ndị ga-anụchakwa olu anyị na mgbede a nke nwoke na-arahụ na palọ nke nwaanyị na-arahụ na bedroom. nke nwaanyị na-arahụ na bed nke nwoke na-arahụ n'ala ma ọ bụ nke nwoke na-arahụ na bed nke nwaanyị na-arahụ n'ala. kedu ebe joy dị na marriage gara? Ask me now. Jụọnụ m nọ. Lewenụ m nọ jụọnụ m nọ. Look
look at me. kedu ebe ịhụnanya dị na marriage mere gịnị gara marriage Chineke designere na oyi tụwa nke nwoke ha ọgụ nwaanyị gị Oh no, this night. na oyi tụwa nke nwaanyị lee di gị ha ọgụ ya ma wee ekpemọkụ ị mere I see ha abụọ ga-eme gịnị rapara wuru otu ọnụ arụ otu ọnụ arụ. ụmụ mmadụ ejizi aka ha kewaa ihe ahụ Chineke kwuru gị nwa bụ onye nke nwaanyị di gị agaghị ekwu ọ gaghị aka ga ebe akịa ya Okay. ọsụ Jin arahụ ụra ị na-asụ Jin arahụ ụra Now wow. you are not single man ị na-asụ Jin arahụ ụra Okay. nwoke mmadụ kpapụ gị iwe gị chewe ihu na abụọ ga ebe akịa ya Mezigbo Jin. ya rie elu rie ala kete kpọkpọ gị kpọchie obi ka a na-ekwula ka a na-akala ị gaala n'ebe ụmụaka na-edina gị ebe ahụ ga dina ịma na onwe ihe nwoke ahụ ga-emenụ nwoke ahụ agaghị abịa wuwe onwe ya n'ala ebe ụmụaka dị ya ahụ amara ya jijijiji maka na tutu ọ ga-emene You know? Jackie Robinson akwa ya nwoke mmadụ ediri ya bụ ihe dị edime otu a ka ahụ ga-vibrate kata ya chiefo obi aka gị nwa bụ nwaanyị ọkwa tata anyị ga-eleba okwu anya maka na ihe karịa si ma egene tụọ ya aka o ziri ezi di na nwunye ịrahụ iche ike agụla eji m n'aka na o nwere onye ụta anyị na-agba na mgbede a na-agara ya bụrụ na ị chọghị ịnụ nke ka nke agbanyụọ maka na ebelebe ga-eme gịnị ga-egbu nwaanyị alụrụ n'aha di ya oyi na-atụgbu chai nwoke mmadụ gị bụrụ nkụ gbabiri n'akụkụ aja oyi na-atụgbu nwaanyị gị ya na-elere ya n'anya ya na-elere gị kpakapụ nwaanyị gị chai palọ gị awọla bedrum and uche dị ime ebe ọ dị ewute wụ na nwaanyị a ga-abịa na-agafechi ihu ya gara akara ihu na-agara akara n'ihu aga akara n'ihu sign na wọta sign na wọta enye ya green light heka gịnị kwụsịkwa na ọkwụsị kedu mgbe o bidoro nwoke mmadụ palọ ahụ ị na-arahụ o wee ebe ị kwesịrị ịrahụ chai n'ihe eji eziokwu eme ya dịwa palọ ahụ ị na-aga arahụ kemgbe o wee ebe ị kwesịrị ịrahụ alụmdi na nwunye Chineke mezichara ọfụma hazie ya mee ihe niile ya ama mma reach your turn ọ na-aba abịa were aka kewaa ya were aka kewaa ya gị nwa bụ nwoke gaa n'ezi rijuruchaa ịbatazie n'ime ụlọ ịhụ nwaanyị gị otu a gị na-asọ ya oyi nwaanyị na-asịkwa ka ihe na-eme ịhụ nwaanyị gị mụọra gị ụmụ 7 gị na-asọzi ya oyi kai ọkụwa dị gị nwa bụ onye nke nwaanyị ị ga-anụ n'ezi rijuruchaa ịhụzie di gị gị na-asọ ya oyi akpa gị aka gị si I'm not in the mood ya nọtị baakwa na mood ahụ ama mme na-aghọta akpa gị aka I'm not in the mood I am not mgbe ọbụla I am not in the mood ị ga-eticha ya tie ka ụmụaka ga-anọ ya dịzie ka di gị ọwee badman ka ọ nwoke ọjọọ ịma na itie ya ụmụaka agbapụta ma ọmị ya gịnị nwaanyị ha ka gị ike gburu ka anyị na-ekpu mara ma o nwere ihe anyị ga-ekute o ziri ezi di na nwunye ịrahụ iche Clara ọwa ajụjụ ka nna ozi ha ezi for what okay who does that be bold yes I am bold this evening hi uche mi otu m nọgụ ugbu a agarachakwa echi gị who does that I have come as I have come we will be one anyị arapara n'ụgụrụ a super glue n'udu mmiri a so perhaps so Clara nwoke ọcha ọ dị egwu ya bụrụ na ị mere ya bụ ọsịsọ ọ ga-amasị anyị ịnara naanị ọkpụkpọ oke ise je nnọọ je ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị nwezi ike lọghachi emee ka ị mara ya ọghọm dị na di na nwunye ịrahụ gịnị iche ya bụrụ na ị chọrọ itinye ọnụ n'okwu a ị ga-agbalị bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911-20,022 0911-20,022 maọbụkwanụ 0707-454-1014 0707-454-1014
ndewo maọbụ gị gaa na Facebook anyị ga ebe ahụ gaa mee gịnị zibatara anyị ozi iruo na Facebook chọwa Eko FM 100.7 Eko FM 100.7 kliki ịkpam kiriwe anyị mgbede ọma Uche la Clara. ndewo Aha m this and that Eshimagbola Akpọga. this and that o ziri ezi di na nwunye ịrahụ iche iche Ozi ezigbo o mere some nye akpata ya. oke kedu ihe na-akpata ya Like na o mere some party na eme ha na kọta ha na anyụgharị ahụrụ. So o mere ndị ala o mere some people I like it. So o na-eme ime that thing that issue there wa from there. Whatala. O kwere some ndị na-eme ha je like ndị nwoke ha dị nwụcha mme nwaka ka ya ọnụ ha na-eshi ha batala ụlọ ihe mere ka hapụrụ ha ụlọ nyekeru na palọ. Ọ dị isi la course ya. Makwa nwaanyị ga nọ onye asọ akụ everyday la ama na obodo na anọ n'ama. okay Ụlọ na elie nwụcha ya ọ dịghị m mmasị ngọ na ejeru la palọ le fere onye anyị. Ala ya na course ya. ndewo thank you so much Clara nwekọ ịhụnanya Can you imagine? this and that ịkwụọla ha mana gịnị n'isi ntu Oh, all right. dimkpa ga-anọrọ gị na-anyụ ahịrị Akwari udu ahụrụ. gị na nwaanyị gị nọrọ gị duba ya ino gị kpọ ya ọchị oke ibiri nwoke ha ka gị Ikwu gị si anọ m my house. oke ibiri nwoke ha ka gị this and that arụtụla ya aka wee ihe na-eme nwaanyị gị ji agbara gị ọsọ Oh, na wow. ọ na-erucha n'ogo nke ị nọrọ ebe ụmụaka gị dị gị duba ya dum eme gị ikukewe ọchị dimkpa ha ka gị saa ọnụ ketekete kpọkpọ Chai. ọnụ na-alọ ka njin ọyịl ị hụtụla ebe njin ọyịl na-alọ na moto otu ọ na-eme kpakpakpakpakpakpa otu a ka ọnụ gị na-alọ dimkpa shevuo ketekete kpọkpọ Ọ chọrọ n'ike ya eke. gị nwa bụkwa na onye nke nwaanyị ozugbo ị lụrụ nwaanyị ahụ ka ị kwụsịrị ịdị hot Ịlụrụ di. gị jezie wụọ kọchọra dansa werezie akwa manye n'obi ihe ọ fọziri ka a chọọ ha nkacha ifo white chinye gị ka ị yọwa mkpa Gbee gị ọja n'ụkwụ. maka na obi gị gwara gị na ịchọtala ihe ị na-achọ n'ezi ka ezi n'ihi ya ihe ị ọzọ. gaghịzi adị nit Uche, the thing see the wonder me o. Abi. onye mere iwelie mkpabụ gị otu ụra ata eko iwelie ya otu ebe niile anyị edere jijiji iji ebido gyration gị na-ekwu ihe mere di gị ji ahapụ gị Uche o. oyi na-atụgbu gị Otu mmụ nwa ya hapụ onwe ya aka ya karakata. yarakarakata no packaging no No packaging. Why the man no? no packaging no Otu mmụ nwa. any small thing ya na-akpa ya ofe esiela ahụ aja ọ magharịala I ya never marry. Wetin again? I dey fine. otu mme ọtọ na ọ na-ahụ aja ọ magharịala akwa na-amaghị o nwekwara ihe so n'ime no packaging Kai. ọ dị appalling so unfortunate so Clara nwoke ọcha ọ na-ebe ahụ na mgbede a Uche. ndewo Mgbede ọma o. Mgbede ọma. Clara onye dị mkpọga mgbede ọma o. Mgbede ọma nwoke ọma. Uche biko akara yere ya na kulikuli na ọka kenke ga-ata. Uche na-eri akara already. Ee, ọ dị egwu Nye ya kulikuli. Ọ kulikuli. Ị ga-ejikwa garị wee ṅụọ ya Uche ebe ịchọghị inye Clara 11,500 Ọ ya. ga-enye m ego ahụ. gaa n'ihu nwoke ọma o ziri ezi di na nwunye ịrahụ iche iche Awa sị na onye nwa nga ọkpara na-akpọ gị enyi gị nwoke Uche. Ndewo. Hello sir. Welcome. Uche o zighị ezi di na nwaanyị idina na akwa ndina dị iche iche maka na akwụkwọ nsọ si ka nwoke ga-ahapụ ezinụlọ nne ya na nna ya ga lụọ nwaanyị ha abụọ abụrụ otu the moment ke nwoke lụrụ nwaanyị akwa ndị na-agaghị ekebu unu kebụọla enye na room for cheating ahụ ga-ebido from text message night calls late night calls ndị ụlọ room somebody abatawara bịa take over the woman's position or the man's position okay ọ ga-aka mma ihe ọrụ na ihe ị gaghị emenwu abala n'inye aba so ọrụ ma nke nwaanyị agaghị anagide mebi orute n'abalị asị ya ngwa ka anyị saa akwụkwọ nsọ ọsị m na agaghị agụnwa akwụkwọ nsọ ọ ga-akakwa mma na ọ gaghị aga okay
ọkwara ma nke nwoke nwere ihe ọ na-eme dị anya adị amasị nke nwaanyị anọkwa ndị akwa ndị na ahụ mezie ya wụrụ ịmana atụna dọwara atọwa ụtọ ekowe so mana ọ ga-aka mma nwoke na nwaanyị lụọ ha ana akwa ndị na ha wuru ofu and akwa ndị na-akwa na-edo ya nsọ dịka akwụkwọ nsọ siri kwuo ya bed undefiled mara ma mmadụ alụ na mgbe aka na-ebi ọkwa it should remain bed undefiled. Ọrụ ma ịbanyewe ya somebody batawa the bed will be defiled. Thank you. Ndewo ya gazie uche onye adịghị ya njọ uche bụ akpa onye ọbụla nya nke ya ịma nwaanyị ọma mgbe anyị dị na nwata mgbe ahụ ị ga-ahụ nne na nna anyị onwe ka ha si ikekwe na mgbede ma ọ bụ n'ụtụtụ ha enwe esomokwu gị hụ nna m na-aba nne m na-aba ị ga-anọkwa ozugbo chi na-efere ala onye ọbụla na ọchị gị na-ajụsị onye gara aga kpezie ndị a anyị nwawa ụmụaka adị shocked maka olu dara chere kene don't go there ihe m chọrọ ịjụ kene ama m ịnọtisiela ihe na-aba mba ụdị olu ha na-eji na-aba mba gị hụ nne na nna anyị mgbe ahụ ha na ya na gị hụ onye nne anyị mgbe ahụ ya na nna anyị na-aba gị chee na yi na o nwere na ha enwe ike ikpezi n'ụwa ị ga-anọkwa early in the morning pa gị hụ my mother achịwa ha dịcha very happy nna m achịwa gị na-ajụzi onwe gị sị ekele machakwa my father ọfụma so kedu ihe mere ndị a ji kpezie n'abalị what happened Chineke ka ekele dịrị gị ihe omimi dị ya ọwụ ihe niile ka anyị ga-akọrọ gị mana ya dịwa ọ n'ebe ahụ na mgbede a mgbede ọma good evening onye nna na-ekwu aha uche eshiwekwukwu wee na-akpọ okay yes so ndị kwuru ihe ekwutechala ya mana ọ nwere ihe m chọrọ ịgbakwunye na ihe kpatara di na nwunye iji wụrụ na ha lụchaa some couples onye nke nwaanyị nwee room nke ya nke nwoke nwekwana room nke ya o nwere ihe wụ some men like ndị big men ndị arụcha ụlọ nwaanyị nwee room ya nwoke nwere room ya pụtara that they are no longer in love with each other. Mana ọwụ ihe eji amara ndị dimkpa ya wụrụ ma gboo asị na onye a onye dimkpa. Okay. O nwere ndị ọnọdụ nwaanyị kwesịrị ịnọ di na ekwesịghị idina ọwụ na ịkpọrọ onwe gị dimkpa. Dimkpa apụtaghị onye na-agba ọgụ or whatever. Even onye na-ekpe ekpere a spiritualist na-ekpe ekpere a real man of God wu dimkpa. O nwere dịka mood of prayer. Iji kpọtata mmanwụ nsọ iji mee inquiry from the Holy Spirit o nwere ike engage onwe gị for 7 days prayer ọwa ngole na-aga chere ekele ka anyị takụlọ ebe anyị na-aga ihe ị na-akọwa bụ na o nwere ekpere mmadụ ga-ekpe ino nwaanyị ga-ekpesị ihe o nwere ndị ekpere ị nwere ike ịnọ ị na-achọ ihe from Chineke so nwaanyị gị kwesịrị asolate onwe gị for ihe gbasara nwaanyị asị for the mental health to get mecha the prayer imeniri ihe na-akọ oke nwaanyị gị bịarute n'ekpere ahụ Chineke asị ekpere ahụ ọ gaghị azazi ya Chineke ọ masị unu wu di na nwunye ọ ma na nnụnụ di na nwunye but if you are inquiring something from God, you should isolate away from you. Open a way distraction. Okay, nwaanyị gị wụzi distraction. Thank you so much. Ọ n'ebe ahụ ndewo ọ dị n'ụlọ azọ na eko otu a ka ọ dị anọrụ Linda Oscar onye awọ mberi na-ekele unu ndewo na nke mbụ asị m ka mmeke unu mara na otu ọbụla ọdịla a ga-agarịrị Thanksgiving ahụ a ga-aga ya n'udo na ọṅụ a ga-aga ya na ihe ọbụla dị mma si unu n'obi were n'ogamo a ga-eji ya aga bụ Thanksgiving so nke ahụ adị na mgba a ga-eme ya eme ọzọ nwere ikwu ihe banyere akara jisi n'ike onye na-eghe akara ibe ya na-eghe kulikuli ha niile socha n'ikwu ihe ahụ o nwere nsogbu ọgwụ abịakwa m n'okwu na ekwu na mgbede a o zighị ezi
nwaanyị ọ bụrụ na ọ nwe otu ụlọ nwere ndị na-enwe nwaanyị nwee rum nke ha nke ya di ya enwekwe nke ya mana na onwe nke m ọ dị mma ka anọ n'otu rum n'otu bed ogbogotere nọrọ nga ahụ kpezie ọ dị mma ọ dị njọ nọrọ n'otu bed ahụ ịhapụ bed ahụ ụwa adịghị m mma nọrọ nga ahụ mezie ọ bụrụ mmanụ na ndị na-ekwusị onye adịdechi onye na-adị ịlọta gị gwa ya hụ ha n'otu ọ na-adị adịghị gị mma nwoke gwa nwaanyị nwaanyị agwa nwoke lekwa otu chọrọ ka ị na-adị jisi ike dị m otu ahụ ya na-adị bete ihe ga-eme ka hapụ bed ahụ adịghị mma bikos ihe a wee ebe Chineke doziri a ga-esi na-emezi ihe ọbụla nwe nsogbu bịara n'ezinụlọ nke pụrụ ebe na-ekweghị mmezi nwunye ndị pụpụrụ ụmụnna dị ha adọ ya ba Supreme Court ka ọ wụ ebe ahụ Supreme Court anaghị agba ya anaghị aga ya agha ama mme na so aghọta mana asịkwana na mgbede asị onye ọbụla jichi ike jidechi ebe dị ya ike jide bedrum ya onye ahapụkwala ya gaba ebe ọzọ nọrọ nga ahụ ebe ahụ wee ebe Chineke doziri ya ike di na nwaanyị ga na-aga siriri werere ebe ahụ ebe a ga na-emezi ihe niile ya dị mma asị m ka Chineke na unu abụọ na mgbede a na mgbe niile a nọruo Linda Oscar ya dịla ya gazie o wee bụrụ ya ọ dị ego My husband is that. ike agwụla This is the complaint I keep hearing from husbands and wives. amaghị nka nwaanyị ga-esi nọrọ 8 na-akụ ya na-akpọta ụkwụ 9 ịsaba ahụ I don't understand. ịsaba ahụ Ị ga-agaracha ihe niile na-aga ị na-ede. you know Dọlerecha ihe afụfaracha ihe isi na onye ahụ iti gị isi na onye ka ịlọta ị ga-asa ị gaghị asa ahụ isicha nri niile anyị ga-esi n'usekwu isi ahụ n'ebi ị ga-asa ahụ nwaanyị nọrọ 8 nke abalị 8:30 9 p.m. ịsaba ahụ ebe niile na-eshi tutu isiri ofe azụ ndụ ịsaba ahụ nwaanyị ma ihe a na-akọ 7:30 otu a o mechala ihe ọ na-eme kpakpakpakpa ihe mgbe ọbụla iji mechaa gị ịwụ ahụ kpakpakpa m chọọ pawuda otu akịlara hụchaa n'olu gị chọọ ụmụ akpa rigere ndị a ma oyi na-anaghị atụ o gị chọọ ụmụ akpa rigere ndị a soro ya ama mme na-aghọta chebiri ihe a na-echebiri ama mme na-aghọta mgbe ahụ ka ị ga-anọ were akpụkpọ di m bata aga m agba ya na achọrọ ụmụ m n'ụlọ akwụkwọ ọ bata aga m agba ya na ndị nepa bịara ozugbo ọ na-abata ka m ga-agba ya na ncha eji asa ahụ eme na gene agbụla gị dọticha list ndị a nwoke mmadụ abata wụọkwa n'ahụ nke ya gị nye ya makin Sali banyere Haaland confirm makin ụdịka nke ahụ Gabriel nwa Arsenal na-enye Haaland gị mapado ya bebi o babe baby thank you gị kpọọ ya baby you know I love you so much in my life dịkwa ka Nollywood somehow gị na-abakwa ya aka n'obi ịma na a chọrọ Chimaobi ha n'akpụkpọ ya mee ka ọ ga-enweli gịsị ya no calm down ịmakwa na ndị nepa bịara nwoke mmadụ na-ele gị isi pawuda na-aba ya imi ọwụghị isi azụ ndụ ọwụghị isi hit gị adị fresh ihe niile ị na-ekwu dị anaghị aba ya ntị mana ọ ma na ọ ga-eme ya o na-aghọta ebe anyị na-aga tụleke n'ebe ị bara na-esi azụ ndụ na-esi hit na-esi na-agba ya ihe ndị a uche ya agaghị adị ya dịka a nọruo Linda si wee kwuo ịhụrụ n'akwa ndị na onwe ihe na-anaghị eme ebe ahụ bụ Supreme Court ekpecha ọgụ dị n'alụmdi na nwunye unu nwere ike ịlụ ọgụ n'ụtụtụ mana o ruo n'abalị unu anọrọ na Supreme Court ebe ahụ kpezie Chineke anara otito na-aghọta ya bụ ihe otu okukpọm ka anyị nwee ike je ṅụrụtụ mmiri ọ n'ebe ahụ anọ m ya Uche ekpere adị m ka nwaanyị si adị Uche asị mma jụọ gị ihe a meghị ga-emere gị eme ka ọfụlụkọ
Ọpọlọkọm ka mere gị ma ole ihe mere gị onye mere gị ihe ole onye ọwụ onye mere gị iji nwe oriọma ọkụ ka ji nye Thanksgiving anyị ga-eji n'oke abịa ma ị bịawa oke ka anyị ga-anwụ aka abịa biko ọ dị mma di na nwunye ịdị na iche iche biko mụ alaike ya personally arịsị n'abalị di gị akọdụlụ oge iche iche dawa ya na oyi a na-atụwu gị di gị anọrọ ebe ọzọ okpeshi dee ya a sị nwaanyị ndị owere anyị chi nwaanyị chọrọ ịbara di uru o ji ama otu ukwu akwa alaba ehe nwaanyị chọrọ ịbara di uru ihe o ji ama obido agụ akwa n'obi alaba ọ bụ ka edede ji awọ mmadụ di gị anaghị ekpe ji abara di gị uru mba sọpọtụ hụ m ya petition nwaanyị ga na redio ti ga-agwa ya kpọ gị ịchọ shod na edresị mgbe ọ na-edresị ga-ahụ like that ga ya enwezi problem like di m ji alaike ụmụ pinọpinọ ihe ndị thank you okay ji alaike ụmụ pinọpinọ arị shapụ pefim a na-akọ ma eji m enwe pefim 24 ị ga-alaba ga gbacha nwa ihe gị na-eshi ndụ nwoke na-ara azụ dị man interest ịma na that kind thing na ụmụ nwaanyị nna ama n'iche iche biko ọ dị oke mkpa life wu bluetooth onye ga-afa onye ọzọ connect ya successfully na-aghọta ya bụ ihe koodu igbo mụrụ nze ma m ọzọ nọrọ ebe agwa agagharị ya bụrụ ma anyị lọghachi anyị ga-aga were ozi na Facebook anyị ga-abịakwa nnọọ mee ka ị mara ọghọm dị na nwunye ịrahụ iche iche n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharịkwala Eze esemokwu nwaanyị na di elu ya ni o jikwa na ụgba gagide ngwere tụma ime masha ya bụ ọta agbaga speed nwabi were ọlụgba aga n'ụda amụ ya aga ichekwa iche welu ngwụcha mgbada nwa ụzọ ya di pregnancy ignorant ekweghị merie n'agaga ọjọjele akụba wes abịaruola emole nwa mma tekere emole nwa mma achọga m dịrị mma bịara ndịrị mma na bịara akụba nwa mma bịara akụba wes abịaruola akụba wes ebere mana ama foshudela abịaruola ama foshudela abịaruola ndị enyi gbara nne mbụ che ya sakụba wes abịaruola ibenya ndenya nwona kwakajele kwalashi yeriela mụ ibenya ndenya nwona kwakajele kwalashi yeriela mụ agba moto aka chibuzo nnemle agba moto aka nwa egwe ole nwa mma adago mbola ole shinne ge koraka ole shinne ge barafu ole shinne ge koraka mende mango kwakajele kwalashi yeriela mụ ibe mende mango na kwakajele kwashi yeriela mụ chaba moto aka chibuzo nnemle megabit nnekugba nweze nwa egwu ole nwa mma isokwa ndere mma ụba nweze bere mana ole nwa mmebe mana akpọkwa ndere mma akpọka ndere mme mana akpọkwa maka ibe mewe okorobishori okorobishafa ndị nwe mma okorobishafọ nwa egwe bana ama mkpaje m ụwa ama mkpajaka ụwa kọsụkwu gbanwe ụba nweze bere mana sakụba nweze agọrọmala sakụba nweze akpọọla ghara ihe ọ sakụba nweze ịchalụ sakụba nweze were ụka ma ụka n'ụlọ ọchịchị ahụ ọcha bụ chilake lọshọrị mana sakụba nweze bere mana ambata lore baramanụ were n'ụzọ ije were n'ọnụ ya kụba nweze bemala were n'ọnụ ya were n'ọnụ ụzọ sakụba nweze bemala ma gbanje m ụwa gbanje aka ụwa ya na wee gbuo gbanje aka ụwa kpọọ gbanje gbuo wee kpọọ wee gbu m shemole nwa mma kacha ekwu chamole nwa mma kacha agba ibe m ndị nwa mma apọga m ndị nwa mma bịasa ndị nwa
nwanne nne m obere nwanne bịa samo ande weze mbọ ndị wezi igbo ndị eje mba yo okorobịa oshudele ụwa akụba nwa mmebelala ibebe ndị mma ngwekwa agajelebala shi ihe eriela n'ugbo asị a na-agakwa na-agakwa ma a na-agarubeghị ebe a na-aga ije ka bụkwa ọgịga aha na-ekwe aha na-akabụka ala wee nwee ike dị mma ama mme na ghọta ka ọ dị igbo mụrụ nze mama ọzọ anyị alọghachiela na mgbede a ịbịakwa lebakwa ya anya bụ isiokwu ahụ anyị ji wee wechaa bụ nke na-agbado ọkọ n'ajụjụ a na-asị o ziri ezi di na nwunye ịrahụ gịnị iche onye nke nwoke na-arahụ n'akwa ndina nke nwaanyị na-arahụ n'ala ma ọ bụ onye nke nwoke na-arahụ na palọ nke nwoke na-arahụ na bedrum di na nwunye nke bụ eziokwu wee bụrụ gekwa ntị a na-enwe ụlọ nke nwoke a na-enwe ruume nke nwoke nwe nke ama m na ghọta ebe anyị na-aga di na nwunye nwere ndị na-arụcha ụlọ asị nke awụkwa my room nke awụkwa ama m na-aghọta o nwere ihe dị iche na gị na di gị anaghị eso okwu ya nọtụ ntakịrị ya gaa na room ya gị nwa anọtụkwa ụnụ aga a na-eme ya eme karịa na ụnụ na-abịa na-eso okwu ikekwe onye nke a na-arahụ n'ala onye nke a na-arahụ n'akwa ndina onye nke a na-arahụ na palọ onye nke a na-arahụ na bedrum ọ daba ya adaba ma gịnị ma otu ya mere anyị ji wee na-ajụ ya bụ ajụjụ na mgbede a o ziri ezi di na nwunye ịrahụ iche ọ dị ka anyị lebakene ya anya bụ ọghọm dị na di na nwunye ịrahụ iche nke mbụ wee bụrụ ọ na-eme ka nwaanyị na-ahụta di ya dịka onye mba ọzọ na-emekwa ka nwoke na-ahụta nwaanyị ya dịka gịnị onye mba ọzọ akwụkwọ nsọ kwuru ekwu na mmadụ abụọ ga-abịa nnọọ bụrụ otu ị na-aghọta mana ịbịa nnọọ gị bịa nọrọ rum ka onye ka nọrọ ebe a eru n'abalị onye ka nọrọkwa ebe onye ka uche love ahụ aga na-ebi that bond agaghị adị ebe ahụ uche na small ide drop ya na drop na mgbara gị ịma ọ dị ka bluetooth otu aka ọ dị na ma ye disconnect ya mana unu na-abịakọta nso a na-anyị ghọtago that mutual understanding na-adị ebe ahụ na-adị yọta amaghị ghọta before you know it ya na-arịkwa ibe ya elu na-aga mana unu bịa na-ehihie tii na maya ike ịhụ ndị iro abụọ bisi n'otu ụlọ as husband and wife ọzọ dị ka ibe ya wee bụrụ ịma na ịha adịghị na-arahụ iche di gị na-arahụ iche di gị nwere ike ịchọ atịwa nwaanyị ọzọ thank you ị gaghị ama ya mere midnight call dịka otu onye kwu which is true o nwere ozi mmadụ zibatara na Facebook anyị o nwere ozi mmadụ zibatara ka nne m aga m ahụ ha ya bụ ozi ka anyị nwee ike lebakene ya anya Chima Uchenna maka na o nwere onye bịara na-ekwu na o nwere ekpere mmadụ ga-eme ekpere dị serious ọsọ serious prayer n'ihi ya na nwaanyị ya agaghị edina aghọtaghị m okay hello Chineke husband and wife aghọtaghị m na o nwere ekpere mmadụ ga-emewe ya agbaghara nwunye ya ọsọ maka na nwunye ya gịnị ka ị na-akọ kedu ihe ị na-achọ ịkọwa ihe a oke nwunye ya ga-emezi ka Chineke ghara ize ekpere ya onye nke kpọbata na nwunye ya ga-aghọrọ ya distraction nwunye gị wụzi distraction ị ma na ekpere ahụ gị na nwunye gị nwere ike jikọta aka kpee ya ihe ọ sọkwara ya bụrụ yes gị na ya wee otu ọnụ arụ nye onye na-amaghị gị na ya nwere ike ijikọta aka kpee gịnị ekpere ahụ gị si na e nwere ekpere ị ga-ekpewe gị ga di na nwa n'akwa ndị n'ọzọ jee kpewa 7 days fasting and prayer nwunye gị anọrọ onye gwara gị kedu ebe ọ nọ n'akwụkwọ nsọ akwụkwọ nsọ kwuru ekwu sị 1 shall chase 1,000 2 shall chase gịnị 10,000 okay thank you go right on mami Gio ebe a ka m ga-esi akpọ m ghọta ya bụ ihe ike gwọrọ ịma mgbe ụfọdụ amaghị m ụlọ na-aghọtachakwa ihe a na-akọwa n'ihe gbasatara alụmdi na nwunye a na-ekwu okwu ya kedu ka o si daa na ntị na mmadụ ga-alụ nwaanyị ya na-edina n'ala ya nwa na-edina na bed maọbụ di ya na-edina na palọ nwaanyị na-edina na bedroom what figure of speech is that na onye nke nwoke ga-adị na-edina iche nke nwaanyị na-edina iche
something is wrong somewhere. Ọ dịkwa na mkpi ọ dị mma ịgba spade. Ugbu inyewe that relationship gap ileli ya ọ crack wala. Okay. Inyewe ya gap ka ọ na crack na agaji. Before ine ya part ya. Okay. Owo ya. Ọ part akwe. Ịma o nwere ụmụ nwoke na-achọ aga ha n'ezi richa ofe ọkọrọ ihe a na-achọ with that space. Give me space. Ima no lekwa gị. Give me space. Gị nye ya space ahụ. Ọ sịrịrị m ama m na nghọta ya bụ ihe. Nwoke gaghachie ka gị na nwunye gị mee gịnị dinawa. Nwaanyị gaghachie ka gị na di gị mee gịnị dinawa. A family that stays together prays together. Ama m na nghọta ọkwa ihe ọjọọ. Amaghị na o nwere Chineke na-aza ekpere nke nwoke iche. Na-aza nwere Chineke na-aza ekpere nke nwoke iche. Ọkwa ya oke nwoke kpe ekpere ya aza ya sị akpekwala ka nwaanyị gị bịa. Nwaanyị gị bịa agaghị m aza ekpere maka nwaanyị gị bịaruru close. Gịnị ka ị na-akọ? Ọ dị ego. Gị nwa na-akọ ya bụ ihe ọ daziri gị na ntị nke ọma. Na-aghọta. Ike gbọrọ. N'ọzọ dịka ibe ya ozi nke adabatakwara na Facebook anyị John Kennedy ụzọ dị mma ọsọ nwe ihe ọhụrụ dị njọ dị na ya o. Na ya nwere ike ịrahụ na matrimonial room ya maọbụ na personal room ya ma ya na nwaanyị ya nwee gịnị mkpekọrịta. Thank you so much. Ma gị na ya nwee gịnị mkpekọrịta mana achọrọ m ime ka ị mara na mkpekọrịta nwere ike ịyasị ezinụlọ gị na ya. Mkpekọrịta nwere ike ịyasa gịnị ezinụlọ gị na ya. Small butterfly dey take enter bush. Enwe ihe na small ya enwekwanụ tutu ruo mgbe di gị ga-ejizi ohere ahụ. Mewe ihe ndị na-atụ ha anya ya makwanụ mgbe ga-ejiri ohere ahụ mewe ihe ndị na-atụ anya. No, don't give that gap now. Bịa ọnụ room and the parlor. N'anya bụ Facebook anyị Cristiano Osioha Ohizi ozi ọsọ ozi ya ezi di na nwunye ịrahụ iche. Ọ na-ekele anyị si Chineke gọzie anyị abụọ ya gọzikwa gị nọ. Ọwụm ọzọ di na nwunye ịrahụ iche wee bụrụ gaa n'ihu nwaanyị ọma. Uche ọ ga-eme ka olu ha hapụ iwu otu. Ha gaa na-ekwu n'otu olu. Uche okelee na kwani mana enwere ọtụtụ ihe a na-ediscuss n'abalị ahụ. Nwere otu ihe nwunye ga-abịasị okelenu chus akwụbereli ụgwọ ọnwa gbalenu agwa onye agwalenu ihe omegọrị mma. Ịnwe ọtụtụ ihe ndị ga-atụkwasị unu ga-atụkwasị n'abalị ahụ. A na-agba asịrị. Ọtụtụ ngwa di na nwunye na-agba asịrị. Echi n'abalị ahụ. Di na nwunye na-agba asịrị. Mana ịbịala anya ọ nọ another place. Ka otu ị ga-esi atụkwasịrị ya those things, otu ị ga-esi ihe a communicate with him. Ọ bụ na a ga-awụ ofu uche nwesịrị mgbe ọ ga-asị ka ọ gwa nke nwaanyị ihe ya ọzọ the woman anọ in the mood ma ọ dị busy ya sị gị biko John kọrọ ya anyị na-akọchere chechecha dị busy. Enwekwanụ time a ga-asị alọta n'abalị ị na ya abụọ nọ n'akwa ndina ha enwe ike discuss gbara ashịrị nọ n'elu ya chịrị ọchị nọ n'elu ya rụọ mathematics nọ n'elu ya kpọta onye nke a na-ekwuzi ka iche onye ka nne ya na-ekwu ike gị nwa onye nke nwoke mgbe ọbụla ịchọtara space ya bụrụ na ị ga-agba onwe gị eziokwu o nwere ihe ị na-eme na-achọghị ka nwaanyị gị mee gịnị mara ọwụ ọnụ ka a ga-eji agwa gị ya ọ mmadụ ga-ekwu ya redio afọ gọfụ na mgbede agbanyụọ ị hụrụ space ahụ ị na-achọ mgbe ọbụla ịchọtara space mara na mgbe ọbụla ịchọtara space mgbe ọbụla abụrụ gị Sam ịdị tired mgbe ọbụla ịdị tired deliver polling unit gị kete kpọkpọ something is wrong somewhere. Thank you. Ọwụ ọnụ a ka a ga-eji eme gịnị mmadụ ga-ekwu ya agwa gị ya mgbede ọma ọ n'ebe ahụ ị nọ n'ime redio. Ndewo. Ihe na-agba na okwu unu na-ekwu unu kwuru ntu ndụ ha ma n'ihu ntu. Nwoke ọbụla na-ezere ha nwunye ya ha na ịnụ n'ime ụlọ nwoke abụ onye arụ ala. Nwaanyị na-esere nwunye di ya ha na ịdị ahụ n'otu ime ụlọ nwaanyị abụ onye arụ ala. Ụfọdụ ihe na-eze eze na di na nwunye mgbe ha gaa bụ di ya high court bụ Supreme Court ha na-ekpezi ihe dịrị ha
ya ga ha arụta iro ga-esi zụwa ụmụaka ndị a ga-esi marakwanụ mgbe nwoke enweghị ego na mgbe nwaanyị enweghị ego ha gbaziri ụlọ ha ọ dị mma ihe niile ahụ onye a kwuru mgbe ọ nwere preya na-eme preya ka ma mmemme ya wuchi nwunye m preya niile na-eme eme ya wuchi ndị ọha na-ekwu abụja eziokwu biko ndị na-aka na isiri ike ụlọ na-akọrịta anyị ihe dị mma ka anyị were ji ụlọ etu dị mma ndewo onye nwaanyị goziere m ụlọ n'aha Jizọs amen gọzikwa gị nụ nwoke ọma enyi ọha ọ n'ebe ahụ na mgbede a Uche Chukwu Uche Nwadọdụ eti okpe rie okpe Clara nwaanyị gbazuru agbazu ya gaji onye na-anụ ọrịa achịfechi okperi okwe nke mbụ n'isi ochi Uche ịma asị nga-akụ onye m nọka obi ya nọkwa ịma ọkwa ịma na nwoke na nwaanyị ihe na one bed ya wee ọkwara ya wụ happiness of marriage because of ihe gide ụlọ n'abalị gị gị dịda aka gị dịdapụta nwaanyị gị o ji enye joy ọnwụ na ịnọ na nwaanyị gị na rum ọzọ gị dịda aka gị dịdapụta pilo mbanụnụ ọwa arụ ka ọ wụrụ na ihe ọwụ nwaanyị o nwere ihe ga-emegala abalị o nwere ihe ga-abagidegala abalị nwaanyị gị amali nge ọ nọ dikwasa ka ekpere ga-ekpere nụ ụdị mma nwoke ihi naanị ya nụ ụdịkwa mma nwaanyị ihi naanị ya bikọs o nwere ike ga-adọpụtagala abalị ọnwụ nwaanyị gị ụfọdụ ga-akpọlite nwanne ya nụ Uche ịnọrọ bifo na-ehigo na ya ka mmadụ tọgide aka n'olu nwaanyị gị ga-abịa ya bịara polite gị ahụ nọ ọkwara ihe nwụbi na nwunye ji anọ n'ahụ ya ndị ga-anọkọta na bed ọnwụcha n'anya ma ọgụ ma ọ na-abụghị karakara abalị ghọta mgbe ọ gbaji ọdọrọ ọnụ ịma ọ na-agbaji ọdọrọ nwoke n'ahụ gị metụsọ mgbe meteri aṅa ghọta anyị otukwa elu ọkwara udo ọkwara nwokwara ụtọ mareji bikos ị nọ na anọghị fa agba ncha n'ọkụ ọwa anọkọta nso ghọtara enwe nsogbu nu ọla bịa ka na-esetụlụ ya bikos ị ga-anọchọrọ mmadụ ga rum ya nga ahụ pụgide onwe ya pilo ị mara mege ebe ahụ nchọ wọkụ mụ na nwaanyị m ga-anọtụ awa azụ ndewo ya gaziere gị mana ihe ahụ ị na-ekpe abụ ihe aka ekpuchi ọnwa Bonaventure ekpe osi nwoke dị ka nwoke na-adị ekwesịghị ka ya na-ehi n'otu akwa ka ya na nwaanyị na-ehi n'otu akwa ndina karịa mgbe ọ chọrọ nke nwaanyị hello chere ka anyị gụọ ka anyị mee ha ka ị mara ihe aka ekpuchi ọnwa Bonaventure na-akọwa ọ sị nwoke dị ka nwoke na-adị ekwesịghị ka ya na nwaanyị ya na-ehi n'otu akwa ndina ya wee ị na-adị ndị nke ha na nwaanyị ha na-arahụ adịghị ka ha dị ka nwoke ọ bụ ihe aka ekpuchi ọnwa na-achọ ịkọwara ọ sị nwoke dị ka nwoke na-adị ekwesịghị ka ya na nwaanyị ya na-ehi n'otu akwa ndina mgbe ị chọrọ nwaanyị gị oke nke a bụ uchere obi gị ya gaziere gị nọ ịma ọwụ ihe mere anyị ji wepụta isiokwu ya ka onye ọbụla nwee ike mee gịnị tinye uchere obi ya Joy nke iru ka ọ si uche na ihụrụ isiokwu a na ọ bụ ụtọ mmiri ọsọ mmiri na ndị nke nwoke gbalịkwala asa ahụ ọ dị eke exactly ịmara na ihe ahụ ihe ga-esi open up all your partner uche ukwe mama ga-eleli gị anya n'ihu gwalie gị si nwoke ọma satụ ahụ lekwe mgbe abụ gị bọchịa ya ka ihe bụ na gị abụọ megekwanụ I should be bold enough to talk to you. You gotta be bold enough to talk to me. Okay. Ọ bụrụ na ọ wee ebe ahụ ihe na-awụ ya mebi ọ na-ebughị ite ahụ ịma ya alọta ọ ga-ekwe na ọ na-alọta ozugbo si ya saa ahụ bifo ya na-abatacha na ịghọtago ya jos lọta ha n'ozugbo ya banye batrum jos saa ihe na ihe niile yisha nta yishi ya adịrị gị nwa fresh gị nwakwana ụkwa the problem ihe mara nke ahụ ga-awụ ebute esemokwu gị bụ onye ka ịghọtago onye ka emekwa jos two of you have to nke ọbụla ije ebe ahụ so ya o wee bụrụ ya na Facebook anyị Chima Uchenna ihe m ga-agwa gị bụ uche bụ akpa onye ọbụla mere gịnị nya nke ya enye gị maịkị mgbe ị nwetara maịkị kwa uche gị thank you so much ọ n'ebe ahụ Yes, Uche Clara. Ndewo. Ame okatisi na-ekwu. Ndewo. Abụ onye afọ n'ime Owerri West. Efate ha na kugo ọ na-arịkwanụ kelenu ma m ga-alụ nwaanyị ma nwaanyị ndị agbakwanụ ha eke. wee chike ga-alụ ya. Ọ nọgịla aka. Nsogbu ana m agbara mbọ. Okay. Yeah, first of all,
o nwere ihe ikpuru she Bonaventure ọ kwuru onye Bonaventure ahụ kwuru na Facebook onye ahụ nwere ha ọkọwa gasha kedu ihe ị chọrọ ọ na-akọwa m chere ọkọwa gawụ for instance enwere ndị nwoke maybe ejighị emeghe chọọchị are you getting me? Take for instance maybe onye nwe onye Sabbath ọ nwere ndụrụ ekpere a ga-ime ma they don't need distraction from women. I understood what he said. O nwere ndụrụ ekpere onye ahụ ji eme o need distraction from women, so I think I understand him. Mana distraction ahụ ọwụ nke na gị na nwaanyị gị agaghị edinazi n'otu akwa ndina ohe m chọrọ ịghọta. Many men are into many things and they believe in many things. Mana cherekene jaru certain things. Kachesin ị ka nọ ya? I'm hearing you. Ị ma na o nwere ihe dị iche na mkpekọrịta na ihe mmadụ ma ome gee ntị. Ịlụta nwaanyị iwuru onye ozi Chineke ikekwe nwere ụdịrị ekpere iji ekpe nwaanyị gị ga-ama ọkwa ya ị ma ndị nke anyị na-ekpu ndị nke kpachapụrụ anya ha lọta pịam ga-ehụ ha na palọ ebe ahụ ka ha ga-anọrọ ahụ na ụmụ nwaanyị ọ na-abụ kama ịga na akwa ndina ebe ahụ ha na di ha na-edina ha edina n'ala amami na ghọta ebe anyị na-aga I don't want to focus on onye ahụ ka atọ m ikwu kemo. Okay. Atọ m ịkọwatụla gị. Aghọtara m ebe ị na-aga ịnụ. No problem. Let me talk my own. Emekwu oke m. Ruo nke gị bifo ka adịghị na-agụ. Yes, for me, I don't know nwaanyị, but I would think I will make okwu ake masị onye ga-elo nwaanyị very soon. Most of the times, ya rụ ma ndị lụrụ nwaanyị ọhụrụ, ma m ga-elo nwaanyị ọhụrụ now. Ma ha ebidoga, ma nwaanyị m ga na-ajị agodi. Ewala. Back to back. But o nwere ngazi na nwaanyị ji itoru, onwe ma ihe mmoji ụmụ he ndị eme. Okay. Are you getting that I'm going to? Ụmụ he dị na nwaanyị ahụ, onwe ma ihe mmoji eme. Onye ọla na-anọrọ ka ya. Then cause awụrụ ya rụ ma nwoke rụọ ụyọ ha eji arụ ụyọ wụ onye ọla anọsa gị rụọ ka ga rụọ ka nwaanyị gị ụmụ gị enwe rum onye ọla nọrọ ka ya. So in a situation whereby a man na-arụ ọnụ ụyọ ya enwe rum ka enwe ma ihe ha abụọ ji eji ampak together eji emechi ụmụ ihe ndị ahụ ma ụfọdụ nwoke alụbeghị arụ agwa ụyọ acha na-ama na-eji but to an extent ya rụ ma ịrụ ụyọ onye ọla na oke ya. Then if there is need, maybe a shall go any of them. Okay. You can have access. You can have access. I want you to see what you go say. What I mean. Ya gaziere gị Kachesin ọ n'ebe ahụ na mgbede a. Mgbede ọma. Okay, gaa n'ihu. A na-eme mmadụ lụọ nwaanyị na mpama ụmụaka ewatala ịma ụmụaka na-emebichi ihe la rum so e mere ka enye otu rum ke nne ji anọ so lara ụmụaka na ebe ahụ orekwere ma ya ga-abịa isi igbu emu na-esotekwa n'ebe ka ndị nọ n'ịkpanụ o merekwere mgbe a na-emekwenụ like na ndị lụrụ di na nwunye ha eruo ihe ka 65 years ma 70 enwecha rum kenye uche bikos mgbe enwere ike ịgati egwu emu onye ọbụla ejizewa ya ezumezi ike. Ndewo ya gaziere gị nọ anyị ahụ n'ozi gị na Facebook anyị Melsi na-esi n'ọsọ uche na nwoke ji ego na-enwe ruumu nke ya nke nwaanyị enwekwanụ gịnị ruumu nke ya n'ọwa otu a ka o kwesịrị ịdị Clara otu a ka o kwesịrị ịdị otu o kwesịrị ịdị uche amana m ndị ji ego mana a na-ekwu ekwuchi ike ha na nwunye ha ka na-adịnakwa n'otu akwa ndina ya ihe ọ dịghị mmanụ ihe a uche nke mbụ bụ na aka na-edina gị na sị unu na-aji ego mana ike nkwe ha ka na-edina n'otu akwa ndina ha ike gwụrụ ọ n'ebe ahụ na mgbede a ezigbo mmadụ olu ya na-anụ ụda n'igbo okwu nwana ya eze na-ata njaba ọmịnụ odegwu na redio ya na nwe gị ọcha mbọsụ ka erule na-eruwe anyị ga-abịa otu a anyị ga-abịa ama agbapụ moto shi ata bịa ama amata udedere aga m na nwa na ya eze na-ata njaba okwu anyị kpere ọnụ na mgbede a gee na ntị
ịma mgbe ndị nna anyị ha na-eso mgbe ndị nna anyị ha nọ a na-eme ha lụọ nwaanyị ha na nwaanyị ha anaghị ebi a na-alụpụ onye ọbụla nwaanyị ọbụla nọ na nke ya enwe ofu nwanne nwoke aka ekpucha nwa sị gị na nwoke adịghị otu o si adị gị na nwaanyị anaghị alụ nwoke na nwaanyị ga-eji n'ụlọ ụmụ nwaanyị gburu ọkụkọ ịma nwaanyị gbuo ọkụkọ ya na nwoke atọsị ịnọzi nwoke gọzi ndị ọhịa na-eche ya nọrọ ije n'ihi na ọtụtụ ihe ọgwụ ọtụtụ nsọ ụmụ nwoke na-enwe taa ọtụtụ n'ime nsogbu nke nwoke na-enwe taa wụ ọtụtụ n'ime anyị na-eri nri nwaanyị gburu ọkụkọ ọtụtụ n'ime anyị na-ehi wute ọya mgbe ndị igbo nwaanyị ọbụla gburu ọkụkọ ị ga na-eze na-asọ ya sọchachara ya ọfụma onye ebe ndị nna anyị ha na nwaanyị anaghị ehi nke ọbụla ha chọrọ ha gakwa n'ime ụlọ ha ebe ahụ ya na ha bido udo doro ụlọ nwa na-aya na-ata njara nke a bụ uchere obi gị nwa na-aya eze ịlụrụ n'ọtụtụ ndom ana m ịghọta ịlụrụ n'ọtụtụ ndom ihe ha ji emekwe mgbe otu ahụ gbanwụ na ha lụrụ ọtụtụ ndom ana m ịghọtara ike gwụrụ ọ na-ebe ahụ na mgbede a Good evening, my brother. Ndewo. mgbede ọma Evening. Isiokwu nọ n'abalị amaka. Okay. Ọtụtụ ndị mmadụ ekwuole ka ha si mara. Mana ọ dị mkpa dị na nwaanyị iji a n'ofu ebe. Mana o nwere ndị na-asị na onye nwe ọgaranya nwere ike ya arụ ụlọ ruo aka nkọ ịrahụta ebe a nwunye gị arahụrụ ebe a mgbe ọbụla ị chọrọ nwaanyị gị ga nwaanyị gị awụziela onye mgbe ị chọrọ gị gakwuru. My brother, Kevin ha na-ekwu mana uche onye dị njọ daki always na-echekwa oge niile. Okay. Ghọtana? Ebe 219 precisely ka m nụchara ya nke m. Enwere m rum nke m, nwaanyị m nwere rum nke ya. Enwere m palọ ebe ụmụaji nwee palọ maka ndị ga-achọ m abịa. Oge ahụ n'oge mgbede nwaanyị m rum nke m kọrọbara n'ebe azụ rum nke m pụtara n'iru. Oge mgbede chijitawa like this mbata ọrụ ọ ga-abịa my own. Anyị eyi na room since that time till now. Before that 219 finish ru ya nke m oge anyị nọ just anyị na manage ofu ebe. Abalị na anyị na-eji ofu ebe. Even kita anọ nwekwara room nke m nwa nwere nke m anyị na-eji ofu ebe. But ihe na-eme ebe ahụ ozi oge ruo ma nwaanyị ga-abịa nọ na normal tin ụmụ nwaanyị. Nsọ ụmụ nwaanyị. Oge ahụ ga-enye ihe ahụ. Ga-enye ihe ọhara. Maka of a truth kwa ọ bụ onye chọọchị ọgwụkwọ onye omenala onye ọdịnala ọ na-adịcha mma oge ahụ mmadụ na nwoke ga mit mee nwunye ya nke ahụ dị n'iche nwunye ya ga-aghọtakwa dịka ka ha na-akọwachi onye aganụ n'ebe afụhụ m ya na ọ dị wise atọ afụhụ m ya na ọ dị wise ekwechiri since 2019 oge m finished my own place anyị ka nọ n'ofu room even n'abalị anyị ga-anọkọ n'ofu room enwekwara times ọ ga-awụ ebe room nke anyị ọba ebe ahụ Ndewo ya gaziri gị nọ onye ma nwa ọma hosi mgbede ọma ma PayPal na ịnwa anwa atara ya nke ahụ n'ebe di ya dị next day ị ga-aga n'ụlọ nna gị ka nne gị kụziere gị ka esi ebi na marriage ọ dị egwu amabela ghọta ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere gbapụ ya ọsọ jee wetara gị akụkọ ụwa bụ nke ga-abịara gị n'oge na-adịghị anya n'ihi ya ka ọ dị nọrọkpa ebe ahụ agagharịkwala agagharị. o jirila otu nkeji gata elekere 6 nke mgbede n'ụlọ mgbasa ozi Eko FM 100.7 Owerri. Anyị gbamụrụ nze ma mụọ ọzọ asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kpara oge ya o were aka ya dara onwe ya atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mmekwu abịagba ama ihe riri n'ikpeazụ. Gerenụ akụkọ ụwa nke mgbede taa bụ Mọnde abalị 29 nke ọnwa 6 afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Eke na mbụ. Gerenụ isiokwu ndị ahụ bụ
isi mụ nwa bịara nnọọ lechaa anya wee si oke ka m malitekwawa okpo na mgbede taa onwe ka isi tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anụrụ na ndị uwe ojii steeti Imo azọpụtala otu onye ọwụ atọrọla atọrọ. Ị ga-anụrụkwa na ndị obu egbe awakpola otu ụlọ akwụkwọ ọwụ dị na steeti Borno tọrọ ọtụtụ ụmụ akwụkwọ ndị nkụzi na ndị mmadụ a na-amaghị ole ha dị n'ọnụ ọgụ larie. Ị ga-anụrụkwa na ọchịchị etiti Naijiria amachiela ịgba ọkada maọbụ keke n'okporo ụzọ awara awara Lagos Calabar Coastal Highway. Mgbanụ tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka ị nwee ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ m na mgbede taa. Onye unu ga-anụ olu ya bụ mụ nwa n'onwe m Uchenna Clever Ọnụọha. Ndị uwe ojii steeti Imo azọpụtala otu onye ọwa atọrọla atọrọ n'otu ime ọhịa ọwụ jikọtara obodo Nekede, obodo Ihiagba na obodo Agbala bụ nke dịcha na kansụl ime obodo Owerri North na kansụl ime obodo Owerri West nke steeti Imo. Ọ bụ onye otimkpu ndị uwe ojii steeti Imo bụ DSP Henry Okoye bụ ya mere ka ọha na eze mara maka nke a n'ụbọchị ụnyaahụ bụ Sọnde. Okoye kọwara na nke a so na mbọ ndị uwe ojii steeti Imo na-agba n'ikpochapụ ndị omekome na steeti Imo ma weghachie nchekwa gbaa gburugburu steeti Imo. Ọ kọwara na ọ bụ na ngwụcha izuụka gara aga ka mpetempe anọ wee kwee na nke a bụkwanụ dịka ntụziaka onye inspektọ jeneral ndị uwe ojii ala anyị bụ Olatunji Disu si wee dee. Ya bụ onye otimkpu ndị uwe ojii steeti Imo bụ Henry Okoye rịọkwara ọha na eze ka anya bụrụ ha ọkere ma rịọkwa ha ka ha gbalịa kpọtụrụ ndị uwe ojii ma o nwee ka ha si hụ ngaramije dị aṅaa na gburugburu ha. Na nke yitụrụ nke a, ndị uwe ojii steeti Rivers apụtala mee ka ọha na eze mara na ndị uwe ojii ha agaala aka ka egbepe mkpụrụ otu nwoke ọwa na-enyo enyo ịbụ onye obu egbe zuo ohi aha ya bụ Austin Emenike bụkwa na onye ọtụtụ ndị ma dịka oyibo ma napụta ya ọtụtụ egbe kpọmkwem n'obodo Alọ dị na kansụl ime obodo Ikpere nke steeti Rivers. Ọ bụ onye otimkpu ya bụ ndị uwe ojii steeti Rivers bụ Blessing Agbade bụ ya mere ka ọha na eze mara maka nke a n'ụbọchị taa bụ Mọnde na Port Harcourt bụ isi steeti Rivers. Blessing Agbade kọwara na a nwụchiri nwa amadi a dịka ntụziaka onye kọmishọna ndị uwe ojii steeti ahụ bụ Olugbenga Adepeju si wee dị. Ọ gara n'ihu kọwaa na ihe nchọpụta niile mere gbasara nwoke a gosiri nnọọ n'aka ya dị n'ụfọdụ ohi ezuru na ya bụ steeti Rivers. Aka chịburu steeti Anambra bụ Peter Obi arịọla gọọmenti n'ogo dịgasị iche iche ka ha hụta ịwụnye ngwa ọkụ na agụmakwụkwọ dịka ihe dị oke mkpa, dịka o kwuru na onweghị obodo ọbụla ga-eme nke ọma na-ebughị ụzọ wụnye ngwa ọkụ na agụmakwụkwọ. Peter Obi kwuru nke a dịka ọ na-agwa ndị nlekọta ndị nkụzi na ụmụ akwụkwọ ụlọ akwụkwọ School of Nursing Sciences dị n'Emekuku nke kansụl ime obodo Owerri North nke steeti Imo okwu. Peter Obi gwara ụmụ akwụkwọ ndị a ka ha hụta ihe ọmụmụ ahụike ha na-amụ dịka ihe dị oke mkpa na mwulite obodo. Ọ rịọkwara ndị ndu e nwere n'ala anyị ka ha gbalịa wụnye ngwa ọkụ n'okwu gbasatara agụmakwụkwọ ala anyị. Ndị obu egbe a na-enyo enyo ịbụ ndị oyi ọha egwu Boko Haram ma ọ bụkwanụ ndị agha ISIOKWU ọnwụ ISWAP anọrọla n'ụbọchị taa bụ Mọnde wakpo ụlọ akwụkwọ gọọmenti Day Secondary School dị n'obodo Lasa bụ nke dị na kansụl ime obodo Askira Uba nke steeti Borno tọrọ ụmụ akwụkwọ n'elu ule neko a na-amaghị ole ha dị n'ọnụọgụ larie. Akụkọ a nụrụkwuru na ndị obu egbe awakporo ya bụ ụlọ akwụkwọ dịka ọ kụrụ ihe dịka elekere 9 nke ụtụtụ ụbọchị taa bụ Mọnde bido gbawa egbe ayara ayara n'elu ma tọrọ ụmụ akwụkwọ ndị nkụzi na ndị obodo ahụ a na-amaghị ole ha dị n'ọnụọgụ mmanya isi n'ọhịa. Ya bụ akụkọ a nụrụkwuru na agbagburu otu onye nkụzi na ya bụ mwakpo ma merụọ onye nkụzi ọzọ ahụ. Ka nke a na-ewu, onye otimkpu ndị uwe ojii steeti Borno bụ ASP Nahum Dasu apụtala kwuo na nke a mere eme na rukpu ugbu a na-amatabeghị ọnụọgụ ụmụ akwụkwọ ndị nkụzi na ndị obodo ahụ ndị obu egbe atọrọla atọrọ.
ya bụ onye oti mkpu ndị uwe ojii steeti Borno gakwara n'ihu gbakwunye na ndị uwe ojii steeti ahụ na ndị agha ala anyị ejikọtala aka na-epigharị ọhịa ndị e nwere na ya bụ steeti Borno iji hụ na azọpụtara ndị a atọrọla atọrọ. ka nke a na-ewu akụkọ febatara na mgbede a emeela ka ọha na eze mara na ndị ọrụ nchekwa bụ nke gụnyere ndị agha ala anyị, ndị uwe ojii na ndị ọrụ nchekwa ime obodo azọpụtala mmadụ 7 n'ime imirikiti ime ụmụ akwụkwọ ndị ahụ ndị ogbu egbe tọrọla atọrọ dịka ha na-ele ule neko n'otu ụlọ akwụkwọ dị na kansụl ime obodo Askira Uba nke steeti Borno. Ọ bụ onye kọmishọna na-ahụ maka mgbasa ozi na nchekwa ime obodo na ya bụ steeti Borno bụ Usman Taa bụ ya mere ka ọha na eze mara maka nke a. Nwa amadi a kọwara na ndị ọrụ nchekwa na ugbu a na-agbakeri ala ịhụ na-azọpụtakwuru ndị ọzọ ya bụ ndị ogbu egbe a tọrọla atọrọ. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na mwakpo a bụ okwu akpụ n'ọnụ ugbu a na mwakpo a na-awakpo ụlọ akwụkwọ ndị e nwere na mpaghara North East ala anyị. Onye bụbu osote onye isi ala Naịjirịa ma bụrụkwa onye ga-eji ọkọlọtọ otu pati African Democratic Congress bụ ADC azọkwa onye isi ala Naịjirịa bụ Atiku Abubakar apụtala tie mkpu ma boo ọchịchị dị ugbu a n'ala anyị ebubo igbochi otu pati African Democratic Congress bụ ADC n'iso azọ ọkwa na ntuliaka elu agaji ime n'ala anyị n'afọ 2027 na-abịa abịa. Atiku tiri mkpu a site n'ọnụ nnukwu onye enyemaka ya bụ Frank Shaibu. Ya bụ Shaibu kọwara na ụfọdụ ndị so n'ọchịchị dị ugbu a n'ala anyị bụ ndị na-agba ọchịchị onye kwuo uche ya ụkwụ bụ ha na-achọ igbochi otu pati African Democratic Congress bụ ADC n'iso azọ ọkwa na ntuliaka elu zuru ọha ọnụ agaji ime n'ala anyị n'afọ 2027 na-abịa abịa. Ya bụ onye enyemaka Atiku bụ Frank Shaibu gakwara n'ihu boo ọchịchị dị ugbu a n'ala anyị ebubo ịhapụ ọchịchị ha kwesịrị ịdị na-achị ma na-achọ ndị otu pati ọzọ ha ga-apịchi aka n'ọnụ. Ministri na-ahụ maka ọrụ n'ala anyị emeela ka ọha na eze mara na amachiela ihe ọbụla bụ ịgba ọkada na keke n'okporo ụzọ awara awara Coastal Highway si Lagos gawa Calabar. Ọ bụ onye nchịkọta ọrụ ọchịchị etiti na steeti Lagos bụ nwa amadi aha ya bụ Olufemi Dari bụ ya mere ka ọha na eze mara maka nke a. Dari kọwara na iwu ọhụrụ a ga-amalite dịwa ire n'izu ụka anyị nọ n'ime ya, na nke a bụ iji hụ na-emebi ya bụ okporo ụzọ Coastal Highway arụrụ ọhụrụ. Ya bụ nwa amadi na-ahụ maka nchịkọta ọrụ ọchịchị etiti na steeti Lagos bụ Olufemi Dari kpukpara ya hoha na onye ọbụla ahụrụ dọwara ụgbọala ukwu trọk ma ọ bụ ụgbọala ntakịrị n'akụkụ ya bụ okporo ụzọ Coastal Highway ga-amara nnọọ n'ezie na eze dị nkịta na-agba ụja n'ọnụ. Anyị gbamụrụ nze ma mụọ ọzọ o zochala ma gbachaa. Asị ebe ọkụ nyụrụ si wụsara ya ọwa maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nke mgbede taa, mana tupu m achịkọba ya geghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma si hapụ ili dike. Ya bụrụ na ị geziri ntị nke ọma na mgbede a, eji m n'aka na o nweela ka isi nụrụ mgbe m wetara gị akụkọ kwuru na ndị uwe ojii steeti Imo azọpụtala otu onye ọwụ atọrọla atọrọ. Emekwara nke odo oge anya na ndị ogbu egbe awakpola otu ụlọ akwụkwọ ọwụ dị na steeti Borno tọrọ ọtụtụ ụmụ akwụkwọ, ndị nkụzi na ndị mmadụ a na-amaghị ole ha dị n'ọnụ ọgụ larie. Emekwara nke odo oge anya na ọchịchị etiti Naịjirịa amachiela ịgba ọkada maọbụ keke n'okporo ụzọ awara awara Lagos Calabar Coastal Highway. N'aha ndị odee nke ụlọ mgbasa ozi redio anyị bụ ndị aka na-awọ nkọ bụkwanụ ndị ji nwayọọ chịkọba akụkọ ka mụ onwe mbụ Uchenna Clever Ọnụọha bụ onye si n'olu ndị ngarịma ekewata ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ emela ngagharị. N'oge na-adịghị anya o nwere ndị ọbịa anyị na ha ga-anọrị n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị.